This would start with taking a glass of water and saying, Ikpokuo Chukwu, kpọkuo ọra mmụọ gị, kpọkuo ndị mmiri gị, kpọkuo chi gị, kpọkuo ọra ezumezu gị, kpọkuo ndị otu gị, ma kpọọ ezumezu gị niile. Isefa na ndụ mmiri bụ ndụ azụ, na mmiri ata na azụ anwụ. Ya na ya bụ mmiri bụ ndụ gị, ya biznes gị, ya ndị na-enye gị ndụ, ndị ọma dị na ndụ gị. Hapụkwana biznes gị atakwana, ya adakwana. Isi na mmiri enwe ilo, na ife ọbụla bụrụ mmiri ilo adịrọ mma, na si wepụrụ gị ife ọbụla bụrụ gị bụ mmiri ilo, ya bụ ife ọbụla bụrụ mmiri iji adị ndụ ilo awepụrụ gị. Isi fọ na n'ihi ezo ka mmiri, n'ime ntalọ ka mmiri, ndụ mmiri ndụ azụ again, na ya bụ biznes iji ebilu bụ mmiri gị bụ azụ ji adị ndụ na ọma ntakwa ka gị bụ azụ lapụ ịnwụ. Ịtụ anya mmiri naanị isifa nwụrụ nke fa, iwere nya bụ mmiri saa iru gị. Sifa na iru dị mma adịrọ mma ịtụ mbọ, na ya na-ekili ekili adịrọ mma ikpo ntụ, na ha chọkwa gị mma, ha ekwukwana ka ifele mee gị. Na onwe ajọ chi ọbụla wụkwasịra gị, inwe ike fesa dị mmiri n'isi gị, si ya maọbụ n'iru gị asị ya sachapụrụ gị. Na mmiri enwere ilo, na ije ya bụ ije mmiri na mmiri enwere ilo, na ka ị na-apụ n'ụbọchị taa na ije awere na igbuo n'aka na igbuo n'aka na igbuo n'aka ekpe, gbuo n'iru gbuo n'azụ, gbute mma. Enwere ike ịkwasa mmiri a n'aka gị wee sachanata aka gị, na ọ bụrụgo holy water. Igbuo n'aka na igbuo n'aka ekpe, gbute mma. Enwere ike fesa ya n'ụkwụ gị, si na ịgba n'ụkwụ ịgbalụ mma, na ịgbalị ya n'ụkwụ ịgbalụ mma, na onye a na-ekili ekili adịrọ mma ikpo ntụ. Mago enwezi ihe ọzọ gbata n'uche, ikwu gị ikwụsịa ịtasakwalụ fa obele naanị, maọbụ at this point ịtasakwalụ fa obele naanị. Isifa na ka ikpe ka ọ lekwa, ha maali gị ile, ha ma na gị nso na ịbụ nwata na-asa n'afọ n'afọ. Ka ikpe ka ọ lee esizia n'afa Chukwu na ndị anyị mejizia with ise, then ịnwezia the rest. Ọ bụla ya.